Thank you. So that is the thing na-eme. Ọ bụrụ na ndị be anyị bido ekwesịghị ibidogodu ndị be anyị o so n'ihe m kwubu onye ọbụla chọrọ ịbụ ọga onye ọbụla chọrọ ịwụ boss mana ha amụghị na ife gbasara entertainment a entertainment a enwero boss ya mba bụ otu ihe nọkịta ewu nwa boy yes odogwu bụ ubu ya ewu nwa boy na Gbam ga yes mgbe ji gwa gị na ewu nwa boy na Gbam ga bọsọ na ibido mewel cameraman mixer guy ọga ha pụọ ifu na ịdị empty because ihe apị kamera apịa nke a mee mixing ifu that you're nobody. Yes. What makes Gbam? The collective effort of ihe niile na ebe a na-arụ ọrụ. Yes. So may imagine na group a na-eme Igbo bụ Igbo award night. Group ka na-eme so anyị bụ ezigbo Igbo award group. Group ka na-eme Igbo Amaka award group na 3 of them or ha niile gbakọtara aka ọnụ asị ka enwee one particular award production award company gonna recognize our own Hades una complain na ha enye Flavor award one nde nwe onye nye award ka e promote we ha nwa nọrọ kedu ihe Portable na-emekarị Zazu ayayayaya I'm a babu I live in the zoo mana with ihe niile ahụ ọ na-akọgheri ndebe ha ya asị n'ọnya highest jee ga-egwu Portable Zazu a jee ga ihe niile okwu na ya okwu n'ebe ahụ mpụ ekpa eda kilam duam jee ga onye na-anụ Yoruba ya kọwake na-eghe ihe onye a na-akọ ifu na ihe niile ọ na-akọ ọwụ nonsense mana ya nwee oke with nonsense niile ahụ ọ na-akọ ndebe ha ya akpụ ya gbarịa visa kpọta ya London kwụọ ụgwọ na blọg e-post oye gịnị ka a na-eme a na-epromote ya maka gịnị ha ghọtara media mana ị afụ onye be anyị kwa onye be anyị gụrụ nyakwasa mina nyakwasa sankewaze sankerewa ebe ka dị boy onwe ife dị iche ya na Zazu okedu ife dị iche ya na Zazu mana ọkwa ofu ndị be anyị anọ gị ka ọ na-asụ n'ọmị akwa nsa ya na ka ọ na-asa sakwere gị ka ọ na-asakwa ife onye onye ejeche ife ọ ya arụ gị ka ọ na-agụ eriri ya mmadụ diọkpara mmadụ tetara ọrụ ọhụrụ mịa akwa nsa mina abụ ihe gbara ya n'isi onye onye ejeche gba bọị ka ọ ghọọ bụ uru igbugodo the zeal gbuo the charisma gbuo ihe niile wute ọnụ complete and ma ndị be anyị i-criticize mmadụ na-atọ ha ụtọ ịhapụkwa na onye ahụ sị ya ngwa mezie ihe onye a na-eme ọ ya emenwu ya and ofu onye criticize kwa ha na ofu onye nke ọ sịkwa ha na n'eziokwu onye nke ọzọ ajoin ya n'eziokwu onye nke ajoin ya before you know what is happening egogo obi onye ọnwụ na-egbugo onye a ndị nọ mgbago ndị Yoruba dofe mmanụ ha ife ha believe owo as long as onye a mere ihe anụnwa postuo nwee 1 million view onye a nwee potential enwere ya n'ime enwee ihe o mere o ji nwee 1 million view na n'ọdịrọfele ife onye ọwụ na-akwadobe a na-epushie nke ndebe anya bụ na ị nwere ike ịgbagide nya anya na-asị carry on you're making us proud ka bụ nke anyị ọ dịzi ha ka ị na-achị arife ifo ya bịa this boy kwu ka ọ gafee okwere ebe anyị chọrọ ka ọ rọ na-aga ịgbatuo onye a mba he's doing too much mba ọ sị ya ka anyị pụta there that was not our plan ọ sị ya ka anyị pụta gị ka ọ na-eme ka anyị chade ya na edo ọzọ funny ịbụrụ a comedian edo ọzọ funny na ịma ha nwe efe ịmụ ị na-agụ na-arịtuo di ya ọ mụsịara ekwechiri anyị nọ ebe a wee bụ ya not going anywhere we dey because we are doing it with passion anyị na-ebi ya for ihe dị na ya ya na-enweta na ya bụ jara you know when we started comedy ya bụ
aka okpuru m ebe a we go. We do. Uninvited. Uninvited. Ihe anyị na-ayọ biko nyenu na anyị mic biko. Let's show ourselves. Ndị kịta anụnwa ịmaọkwu ịbụ ọdụkwu dị comedian ngwa jee na-eje amụọ sị na ndị anyị akpọmdo isi ya ngwa bịanụ show ọ sị wolu picture ntị na billboard so that ka ama na so abịa. You understand? So ndị be anyị ndị Igbo be anyị dododo ka nna ayọ and the government adịghị enyere aka atọ. Yes. Government so ndị try hard small bụ ndị Imo State government during the time of Rochas. It really helped entertainers. Enugu during the time of Sullivan Chime. And check here now. That was when so many artists sprang up. Yes. Yes. I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Abi una no know say doctors too dey into real estate. Na Anambra State anụnwa imewuru onwe na comedy gụwuru onwe na egwu ego ife gọọmenti ka ụtọ. Gọọmenti of Anambra State enwe the time ah. Let me be honest with you. Ọ bụ no ihe dịka no Imo State government mgbe ke Rochas because I could remember na emechalụ mee so many of them SAs people onye try to kwalia na Anambra Obiano when I think he was the one that brought in Bob Manuel. Yes. And Zubi Michael. Yes. Otu akwa ka ndị Imo State si wee kpọbata Nkiru Sevanos. I think Chief Imo. Okay. Yeah, I think no one bring Chief Imo something. These are people that are representing you people well. Honor them so that other people in the fanya will have more energy and encourage to keep doing it. Ndị mmadụ afụtabakwa ndị mmadụ akwụsị ịfụ ha less. Ebido malụ na talent. N'ife dị ebe a. N'ife dị n'ime ya. Yambaba. Kedu ife eji wee mali ọkwa odogwu na Aisha na ya na nwunye na-enye a na-akọ ọnụ na anụ ọgụ na-adọba mvamvam ngwanụ n'ọnụ n'ọgụ nke post onye ka anyị ma na ọ ya aga ka nke ya mba. Yes. There is something special even ime first one season 1 season 2 season 3 ọ dịka anyị mere ịgba break ọ dịka onye ọ na-akụ isukwu akwa ndị si we will never watch you people again. Yes. We will block you. In fact I will follow you and ọgbọsị eji ekwu I will follow you ka followers iji arị But I say we will not watch you again. That day, can you enwe more view? Yes. Yes. You got to go? Yes. Even that most times, some of them indirectly like reading email. Yes. Mana anyu kuzi na why ijijiri ogu ha na anu. Yes. Ha nwa na anu. Nuno. Na agbala ego. Iwerizi ogu ha na agbala ego. You got to go? Who do you think you are? Who do you think you are, my brother? So that's the thing and my own Igbo ba anyị. I ain't wearing any award company at the whole of Southeast. No, we don't. That's where Ima when Bunku Nanchi Mesamina. Yes. Tam. Yes. Buamu kachinch. Where destroy your esophagus. So Kaiba touch na Uche Ogbuagu well. How Uche Ogbuagu, how big do you think he is? Uche Ogbuagu to me should be a course to be studied in university. Exactly. Uche Ogbuagu is an institution. Bad condition. Uche Ogbuagu bad condition. Uche Ogbuagu was who the one day was looking up to. They were waiting for them. How big was he? You know why they are not that big? Is because they were not seeing their face. No audio. And there's no way to watch them. Or a limit even. But you won't blame them because not if I meet at that particular time. At the end of the day, Gordon so me how's your audio here? Yes. Berlusconi Records. So iye soku we me odika Uche Ogbuagu aderi ada another flowers ya bụ na ọ bịazie politics.
o mekwuzie ya focus ya more on politics ebe ọ ya abịa kwucha okwu chụọ unu BP onye nweta 1 naira ka ọ ba nụnụ na focus ọrụ onwe ya na nke ya yes he has gotten the name. Mgbe social media Facebook pụtara ka anyị nọ ma na ndị n'obodo oyibo n'idiri ihe anyị na-eme mgbe ebidocha ọfụ ndị n'obodo oyibo enwe one woman every month o send alum $200 mgbe m pụtacha ọfụ 2018-2019 ịma na ụmụazị kịta amụhụ na enwe mgbe anyị wee akara ọkụ yes na ihe anụnwa anyị nwa bidoro ya yes inyu ozugbo because agụba ndị bido Facebook comedy skit with Igbo ego onye obodo anyị nwa bidoro ya na Anambra State. You and onye obodo, who would you say started it first? Onye obodo bụ ụzọ mee first skit ya. Okay. Nke ha nọ na-ekpe ekpere na ekpe ekpere ndị Ọnịcha. Okay. After 3 days o ji mechaa nke ya mee nke m ebe nọ na-elesi mmadụ afịa na-ekpe ekpere. Okay. Main market. Okay. So the 2 skits trended. So I bidozie consistently. Chobia na-emezie back to back. Onya mere onye fụm ọkpọ m onye obodo. Onye fụ onye obodo ọkpọ ya Ogbuefi. 2 of us ndị mmadụ na-eche na mbụ onye obodo. Even till now aka na-akpọ m onye obodo. Ịghọtago? So mgbe ahụ as at 2018 mụnwa onye obodo Black Albino. I agree. I call ya 2018, 2019, 2020. 2020 aha nọzi na corona. Other people spring back up. Even I bido before Sabinus. Yes. Yes. I ran back before Sabinus. And Braindotter. Imu ihe limit like the language. Because ọ bụ na anyị mebelu English earlier. Ya na anyị pụta with Igbo. Mana our source with that Igbo. Yes. Mana ọ bụ na anyị bịa blend ya, we will go further. Or beyond or above. Beyond. And the reach I wear now. Because every other people will accept us. Yes. You got to go? Yes. Oya melunda ajibia with English. Because onye no na social media 2018, 2019, 2020. Yes. So no ka na onye obodo you Black Albino. Yeah. I think it was after this set. Was it Ezege? Ezege now came up. Then joined. Then 101. Then 101 now came up. Ịma na 101 na-emebu Igbo. Yes. Igbo ka o ji bụ emebu now. Yes. Ọ na-asụ Abakaliki. Woman leader. Before we mee skit nke ahụ mee n'akpati. Fan nọ n'eku. Onye nwa wụnụ skit pịakalịa. Nyanwa ghọta n'oge switch to English immediately. Funny bros. Ichefugo, ịkọtara m mgbe izu obido Igbo ka obido mgbe ọ na-amakpu ọfịa. The first time I saw that guy skit, I said, posturu m ya na page him, said this guy will go far. This guy will be big. Because why? Check ya afa niile na-akpọsi. Everybody comes out with his concepts. His own niche. Your own, craft ya. Ị na-eme ihe aka eji male. And that's the secret ndị a na-ebido amaro. No matter ihe imeli ihe otu, you cannot go above Ezega and onye obodo. Because these guys are the professors of it. Ịchọ ịkọpị onye main market, onye ime ahịa. No matter ihe ọsọkwa gị mee ya, ị ga-agafe Ogbuefi onye main market. That's his niche. Ibido ime ya say okay, ọ na-eme ka Ogbuefi. You remind me of Ogbuefi. So ihe anụnwa bụ ihe ndị obele amarọ. O socha n'ihe a chọrọ ịkụzicha afa na seminar. Ka onye ọbụla amụta ka ịmalụ nke gị. Mana ha chọrọ ka ikwe na your page. Ka ha ya dị ikiri ya because I bịara ọbụla comedy. People don't value what they don't pay for. Thank you. The people do not value it. That's why we pay school fees. Exactly. Imekwara ya na free. O nwere onye ga-value ya. Faga said not comedy. Thank you.